Baby working a moon, Bonbons and ones a can moon, but sink at Tabicono. On what if you're not a felimbo, and you were second word, I get all the knock on Oko. Makana only lamb weeping, Rojukanabi Ogo. Makana, well, you queen so book with easy. Bia, will easy Makoto Gumbo Kembo Kubelina Bife. We need tea, no Okongwu Dibia, Okongwu Dibia. Only if you know Kuyade, Kuje Paga Gualia Guasiana, appear 2 by 2. And here Nando put away Okongwu Dibia, and also no bullion. Boy, a boy, my generation, and one send I was sending on F. You go Okongwu Dibia. Bikono, a Chahamiku gonna go Kunia. Bikono. Solunum Nana, or no Bonam Okongwu Dibia, Japaja, boya. Ili Quay, Queen Siji Queen Sugo. Ayaya na Nando nyenage ego ilie obukwa go na oyi esokwa gị otu aga na haluso oyi esokwa gị ebe akọwa ihe mee gị na moto maka na ọ na-akọwasị na moto bilo Okongwu Dibia na interior adịghị mma Okongwu Dibia wee hapụ moto ha jewelie Lagos natazia Lagos ebe ọkwa ka enye gị ego gị na-ese biko nụ soronu na-enekene vidiyo nke a ka unu na anyị na-anachi ya azụ. Ihe no ya bụna ya kọlọ alụsi ya bụ na ya na ibe dị iche kelechukwu bịaleba anyị o akpọrọ nya na nanụkwa ihe na-ekwu na arụsi na akpọrọ nya okwu o wee bịa na Jenụwarị wee saa anyị foto wee gba anyị n'iru akwụkwọ wee gba anyị anyị na anyị ebunye moto anya ji ọkpa aga mana ọ saa anyị foto anyị nye ego anyị na-enye 100,000 anyị na-enye 200,000 onwe mbọta ejidere ya na Ọkịja o ji ụgwọ 1.5 million o ji onye alụsị wee detu gambling onye foto alụsị gburu mmadụ tinye na line na-anakọsị ego okele chukire dị wee jide ya na Ọkịja wee kwuo na ihe ọ ya akwụ 1.5 akpọrọ m na fon asị nwa be m wee kwụọ 500,000 ewee rapịa onye nke a ya apụtakwa kwuo okwu mgbe na-atụrụ anya nyanya moto m bunyere ya bụ Toyota Camry black color bunye onye na-akpọ Wagaji ka Corolla Okongwu Dibia kapụrụ moto mgbalịa flight gaba Lagos si Lagos wee bata ebutejere moto ka o bulu ọsị m na ya like interior of the moto onye na-ebute onye nkwụrụ ụgwọ moto a tia dị ebuli ebuteli another one 2 weeks m ga-esi ya ka ebuteli ya ọkọrọ mee 1 week Okongwu Dibia all my secretary on Saturday tia ya gwa ya ka ọ kwụnyali ego secretary wee babali ya mba oge niile ego were aka ịkpọ igwe after 2 days Okongwu Dibia wee jee internet wee mebie ava anyị wee kwutobe m nke a ngịa ama m ebe o si ele ịchaka mmụọ ya na ndị otu ya wee wele esi ka ọ bịa wee nawa m ransom wee si ya na ọya ndọrọ eme ya ihe na-egwute anyị o bụ na alụsị saa ya egburu m Okongwu Dibia abịa bụ Denis ibe pụrụ iche ọnụ ka m na-abụ ya taa na o nwere ozi ibe ya eme ka ọ bụrụ mmadụ ọnọ generation ya niile and ogbu onye egbochepụ generation Okongwu Dibia mmadụ ya tọwara dibe Okongwu Dibia ọzọ abịbịa ya eko na bia egwu m ndị niile ya na Okongwu Dibia yi wee mepere na wee sị ka a na mụra nsọ egwu m na alụsị sta ya egbochepụ ncha niile onye na-amara ibe ọ na-ekwu ni wee na-asị ka ọnụ online wee na-asị na Ayaya asị Ayaya asịrọ ekwu m na onye abụ ihe dị ikwu na online ikwugheri dị alụsị na tagbu oge and ikwugheri si ebe abịa ikwuru online ihe abịa dokwa alụsị na asa na ihe m kwuru taa ni o bụ na kelee Chukwu ihe dị iche ọnụ nwa alụsị na asa na-abụghị taa na ị na-aga n'ogologo eji egbu ihu na milimili ya gbado eziokwu na ya ejide gị anwụ kese ka ọ bụrụ nsogbu ma gị ma nne gị ma gị ma ụmụnne gị ma gị ma generation gị asị m na mmụọ gị ma ezinụlọ gị
Atim na adịdịa ya eko na be gị. Isiaga ya eko be gị. Isiaga ya eko na ụmụnna gị. Iri mete tata bụ ibe ụmụnna gị edokwe ka ọ bụ. Omenala ka ị na-emebi. Bụ nwatakịrị dị ka gị. Mgbe kwuo na onye ọbụla ya ege ntị, ibe ahụ ngudo nya ka onye ọbụla ya agụ n'alụ ta gọte ka gba egbe ka ọ pụọ. Ibe anyị ekenekwe mụ. Akọsi ibe na mmiri job ọ bụ Kelechukwu ibe dị iche. Onye ka ebe ọra alụsị. N'ori na ọ na-ezu ndị dibịa begota. N'ori na ọ na-ezu ndị dibịa na obegota. Obegota. Na onye ezuru ozi ọzọ. Na Kelechukwu ibe dị iche. N'ọnụ na o ji kwutọ ndị omenala. No ye jo no egwu mo bụrụ ogwe na alụsị na saa ya egwu ya. Egwu ezinụlọ ya. Sị ya ka obi ya. Ọnụ na o ji ekwutọ Ayaya. Eze alụsị Igbo bụ Nando ngawu. Na totu ibe dị iche egwu eli ya. Na ọ bụ na ogwu eli ya nke nta nke echi. Na alụsị na saa ya ekpochekwa ezinụlọ ya. Na o nwere mekọta n'ụwa ka ọ iwe manụ na ndụ ya ma ema ụmụnne ya. Na alụsị anyị na-ekọta tata bụ alụsị ụmụnne ya dị na ọ bụrụ sa alụsị mkpuke ya edokwe ka. Nwere agba gị bụ ihe oji akọsị aka bụ. Eze alụsị na totu ibe dị iche bụ Okongwu Dibia. Kelechukwu na okotokwa na-agba agụ debele ụmụnne ya debele obodo ya wee kwuo na-ele abụrụ na ekwule na-ele akụ ejiwadị na ile ekwulu n'ọnya ka ya eme n'ụlọ ekpochekwa ezinụlọ ya ọnụ aka dị bụ ọnụ nne ya igbe ya oji ma okpere m igbe ọ bụ Nando nwa wuo Ayaya Nando ọ bụ Kelechukwu ibe dị iche na-ekwuto Nando nwa wuo na Facebook were abịa na-egwu wayo na-eme ibe dị iche iche nke bụ ihe oji ma okpere m ka ọ na-atụ ya taa n'ihu si n'ihe ejeje egbu ya bụ Kelechukwu ife dị iche ị na-egbu ezinụlọ ya na-egbu ndị bebe na nsị Ayaya eko bebe tiri ọbịa setụlụ Nando bịa dokwe gị bụ ihe oji na ibe nkwu igwe ọgaghị kelekwa azụ adamlejo kelekwa n'oge agboge ọ bụ Ayaya atụ ọ gbara gị na ebe ọ na-akpa ya ndị dibịa niile Ọ na-akpa ya ndị dibịa. na-akpa ya ndị arọ gbana ndị arọ Nwere ndị omenala na-egwu egwu. agbara gị ezinụlọ bụ na na kaja ahụ iwe nwe Ayaya na ka ije meli eke meli oyo meli ahụ meli nhụ abịa na n'ụbọchị na anọ na ka ya Yojiba akọsa aka abụọ mlejo ọgwụ ma ọcha asụ nwere ngere nwere ọbịa asụ nwere etu obi ọ bụ Kelechukwu ife dị ọra Ibe dị iche. ife dị iche Bụ Okongwu Dibia na-ekwuto Nando nga wuo a ga-eji mali oji. na-abịa ebe ọma ọ meelie ka ọ na-ekwutoro ọ na-agụtọ Nando nga wuo na Facebook na-akpali ndị ọdịnala na Facebook na-eme alụ dị iche iche na Facebook mana anyị gwuru ọta anị ya ka alụ niile abụọ na-eme ya ebe na bido ọta anị ya onye kote ebu gba anya na Kelechukwu ife dị ọra ekotewe ebu ife dị iche na okotewe ebu amakwa gị bụ ihe oji akọsa aka akwụ ọrụ na o ji wee kwu ibe abụ bụ ọrụ aka eji were egbu ya na-egbu ezinụlọ ya onye ga eji bụrụ Hausa asa bụrụ okpu ezi ọ na-agba moto o ji ọgba aga eji mashin ebu ya ihe ọ bụla eji wee buru ya wee gba okporo ụzọ unu ya egbu ya nwụrụ ọ na-agba gị bido taa n'ịga bụ oyo Kelechukwu ife dị ọra ife dị iche Bụ Okongwu Dibia. Eji mali ya gbaa oji egwu wayo. na-atụgharịa ibe ọbụla ọnụ na-atụgharịa anyị gwuru nsị Ayaya eko bịara mmụnne ya niile kotewa alụsị dị na Nando kotegwu alụsị ụbata alụsị niile dị n'Igbo kotewu ya so na anyị gwuru gị bụ ihe oji n'ihe gị na-egwu ya ị na-egwu ya na otu na-egwu ya na-ebe na-egwu ya na Ibe anyị na-egwu bụ Kelechukwu ibe dị iche na-eji mali Okongwu Dibia aba o ji egwu wayo. Ma mụ na-egwu na Kelechukwu ibe dị iche bụ Okongwu Dibia nọ ya na ndị beba ka na-atụ ihe ojii ọbịa milita. Ibe na-atụrụ ihe ojii ọbịa milita bụ na m kwuru na ihe ojii ọbịa mmiri ya egbute mkpu ya na nsị Ayaya eko bịa na kọpụ ya ejugo apụta mbọtị ya ka ọ bụrụ ihe nwatakịrị a na-alụ bụ iji ndị dibịa na-atụ karịkachọ ihe ọ na-alụ bụ iji omenala na-atụ ekwu m na ịtụgidego n'ilugo nke Ayaya n'ọta ka ọ be n'ọta ka ọ be mgbe gwuo na ịyakọrọ na Ayaya wee nwụọ nwoke na obu na ayakọrọ nwaanyị anọkọrọ bu na ayakọrọ na onye nọkọta otibiri nwụrụ asị m na ya egbugide gbugbo mkpu ubu unu ụmụnna abata na ụmụnna wee na-ekwuo
si na taa ka igudebele ndị dibịa wayo taa ka igudebele ndị omenala wayo taa ka izudebele ori wayo na ị na-abụghị oli vidio dị na-agba ndị dibịa na-enapụghị ego na-ekwu ya sị m na nke Ayaya na obego na mmadụ ejiri omenala amụsali egwu ma mmadụ ejiri ọdịnala egwu na ndị bụ Kelechukwu ibe dị iche ji Okongwu Dibia wee na-egwu ndị mmadụ wayo wee na-agba ndị vidio na-anapụ ndị dibịa egwu n'ọta ka obe ihe ojii ọbịa mmiri ya egwu onye ekpochepụ mkpu unu nsị Ayaya ekopụ unu etu a ntikwu etu akọ isede na ihe na-abụ ka ọ bụ onye ka a na-ekwu okwu onye na-emeri n'ọra ihe anyị na-agụdo ọkwa olewo igba nna ya agba ka ihe eme onye jigocha anyị ọ bụ onye ekwu ibi egwu na igbe ihe o ji ekwuo ewu okwuru ibe anyị kwuru ka anyị kwuru na akịba bụ mee nketa ka echi edebe ebe igba nke bụ Ayaya Nando bụ eze alụsị Igbo niile asị m na onye kparịla Ayaya akparịwa alụsị nne dị Igbo ọ kparịgo ọdịnala wee kwuo na Kelechukwu ibe dị iche Ayaya ekwu m na nsị Ayaya ekobeba moto ngị bụ Ayaya kpatara ego ka iji ego gị golu moto ka onye Kelechukwu ibe dị iche ọ bụrụ ọsị ya ka igoye na igoye wagaji Kelechukwu ibe dị iche larụ na họteelụ kwuo ngị bụ Ayaya were ego ọdịnala kwụọ ọnya ka eji ejide masị etinye ibe Kelechukwu ibe dị iche jide onye ojekpa ya ndị dibịa jide ya iwere ego kwụọ ka eje eme n'ihe ọbụla akwụgidere kwụkwuo nke enyere ya 500,000 ọ sị na ya nyere onye Ọkịja amarakwa m onye gị onye Ọkịja na omete ka mkpa onye Ọkịja jụọ ọnya na onye Ọkịja jidere ya tia na ọ ya akwụ ya 1.5 million maka gịnị ka alụsị ya ji gbuo mmadụ o wee weli foto etinye na-ana ndị mmadụ ego wee kwụọ 500,000 na ome ka mkpa onye Ọkịja ka mma m onye gị ego wee na-ekwuo na ego niile a Kelechukwu ibe dị iche napụrụ m na o ewechi ego azụ 1 naira nyere ya nye o ewechi ya azụ na ibe ụmụanị m merie ka ọ tọnụrụ wee were ibe ọjọọ wee kọtọwa m Ayaya ekwu m na mkpụtọ nwa ọgayala kakwa na ogbugbu ya mma na mkpụtọ nwa ọgayala ka ogbugbu ya nne mma na mkpụtọ Kelechukwu kpụtọrọ ya online wee na-asị nwoke kpọrọ m na fon nwaanyị kpọrọ m na fon wee kwuo ajọ ọnụ a sị na Ayaya n'ihi egbu ya alụsị na asa ya egbu onye ahụ bikọta ihe anụ before i judge ya nụọ anụ wee kwue n'ọnya bụ ọdịnala as far as na Kelechukwu ibe dị iche na azụ ụkwụ n'ala na ikuku na-ekusi ya ọsọ gị gbana n'ọnụ alụsị nwa ya egbu gị onye kpoche mkpu gị onye finish mkpu gị waya anyị na-egwu ndị dibịa bego taa ori ndị na-ezu ndị dibịa bego taa ebe igwugidegoro wayo wee gwuluo n'ebe Ayaya nọ asị m ma gị ma ndị otu gaa niile unu ụra wee na plan unu eti na mmadụ ransom unu eti na ndị dibịa ransom unu eti kidnap dibịa ekwu m na Ayaya egbukpu unu ncha niile gba Kelechukwu ibe dị iche nke a goro m na wayo ka ịbụ na onye ori ka ịbụ na kidnapa ka ịbụ ekwu m na taa ka kidnapa ga abịa taa ka izudebere ori a taa ka izudebere n'ebe ndị dibịa ọbụla a na-akpọ gị malị na ọkpọtaga Ayaya na nsọ onye omenala ọwụrụ akpọ gị na vidio malị na ọkpọtaga Ayaya na nsọ na onye a na-emere ọdịnala na ịbụ ebe a kọtọrọ onye ọdịnala na ihe kwere ka onye kọtọrọ onye ọdịnala luo gị nso wee kwuo na Ayaya egbu gị na eke onye egbu gị na oyi onye egbu gị na abụ onye egbu gị na nkwọ onye egbu gị na aṅa onye egbu gị na ebio onye egbu gị n'ụtụtụ ezinụlọ gị niile gba site taa na ụlọ Ayaya bara gị n'anya ntị Ayaya ekobe gị ụdị nwa nsikwu ode ka ihe tidokwa alụsị na asaa idokwe ya ụmụnna gị edokwu ya Igbo Ayaya Mbona kile ndio Okongwu Dibia. Okongwu Dibia sisi ni mbona ago. Pombo tumu. Kosa Nando nini jijini. Okongwu Dibia mbona kile ndio nya. Oh, ile sasa kato mbona kile ndio nya. Okongwu Dibia kati na alu sana. Bidon mbona. Okongwu Dibia. Nse
Okongwu. Ejikwara m n'aka ụnụ afụcha anya vidiyo biko ọjọọ dị ka ịbịa ka anyị na-ewekwa wee na-asị onye kpata nkụ ahụhụ dị ngwele abịala ya ụgwọ kịta ngwele abịa n'Okongwu Dibia ụgwọ biko anyị na-asịkwa na there's no need ịbụ nwa generation ọnụ biznes unu mee bụ with Okongwu Dibia mana unu nwa wee fụ na mgbe ahụ gara aga kwuru na nwere oge Okongwu Dibia li na Ọkịja iji wee tụọ ya na alụsị mgbe ahụ onye nwakwu jikwa ọnụ ya ekwu kịta ya na ndụ ekwu na sịkwa na Okongwu Dibia li 1.something million na Ọkịja nke bụ na ya na ndụ pịchala ya 500,000 mgbe ahụ biko nụ Igbo ndị ọma njem ọnụ onye ọbụla na-eje na onyinye ekwensu onye ekwensu ọsọkwa gụrụ ogologo ngazi ọ ya kpụta gị nso kịta famili Okongwu Dibia ekotego n'ihe ha na amaghị ha biko onye na-aba na mala ebe ọ na-aba maka obi mmadụ niile abụrụ ofu ndị mmadụ na-akọ ndị emuga ya na ndụ n'ọbụla Okongwu Dibia ọnụ bụọ ya bụọ ma generation ya bụọ ụmụnne ya bụọ ụmụ ma mme ya ma ndị be ha niile ụmụ nwanne na amaghị ihe ma eketa ekologo n'ihe na-agbasa ha biko ọnụ nnecha vidiyo anyela na ya aka share vidiyo subscribe on na this channel ka ọ dị na mgbe ọzọ